onye ọbụla bụ onye Igbo ya weli aka ya elu ya kelee Chineke ya lele Olise igwe anyị nwere obi nwanne anyị bere obi nwayọ anyị nwere obi nwanne anyị bụ ndị agọziri agọzi ụmụ Igbo ndị agọziri agọzi a na-agbakwa na dịrọ onye si na gị si onye si ya were ndị agọzi agọzi ya jụọ m ihe iwu niile jiri ebe ọbụla ha nọ ha na-achọ mmekọrịta nke ndị Igbo ụmụnne udo dịrị unu ekele dịrị unu ọmụnwa nwanne unu nwoke oke iweladi Reggae Messiah ọmụnwa na-ewetara unu ozi ọma dịka nsi na-eweta na mbụ na-asị unu ebe ọbụla unu nọ biko jisie n'ike ka ngọzi Chineke dị n'isi anyị na-edu ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Biko ụmụnne unu la na ihe a na-eme ọgbagotele ojule ka ọ na-adị ọ dịkwara ka ọ na-adị biko ana m ayọ onye ọbụla ma ụzọ a nwere ike isi kwado ihe a ka ọ gaa n'ọkwa dị elu nke ndị oyibo na-akpọ different level higher level ka ememezie ka ọ dị ka ihe a na-eme maka ahụrụ m na ọ na-aga biko otu ọbụla ị ga-esi kwado imekọ ya ka mara ọ dị ka unu si akwado ana m ekelekwa na dị nke unu kwadoro akwado maka na ewepụgo unu agaghị onye ga-ama onye a na-akpọ Reggae Messiah. Udo dịrị unu ngọzi Chukwu dịrị unu dịka ọ na-adị nwanne unu nwoke oke iweladi Reggae Messiah nwa ndị ụmụ ndị bụ ọmụnwa na-ekwu udo dịrị unu.